Jiro, onye ọma. Eh? Ihe na-ekwu. Ọ na-enwe na anọ m spirit, ọ na-enwe na na spirit na-akpa nkata ke nke bụ mmadụ na-ekpebiri gịnị na ya ndị mmadụ sị Na biko, biko, ha bụ nke spirit na nkata ya na-akpagodi. Ọ gịnị mere ke nke mere ke nke mere kịta? Nwunye m lụrụ alụ nọ na ndị akwa ọrịa kịta m nke na-eme eme. Ke nke na-eme? Since 3 days now, obidebe ego dị na ama m nke na-eme ya eziokwu. Maazị, gee ntị. Eh, lee ihe m ga-eme kịta. Nwunye gị na-akwa ọrịa, ọkwa ya? Sikwu ike gwụrụ m na aga m m ụlọ ọgwụ etiti ọgwụ ndị tiri nwunye nwunye nke na-eme eme. Nke ahụ nke deliverance na ihe agawe ihe alawe kpọtara m nwunye gị. Deliverance nke m na-eme ewe hụ ịma deliverance dị iche iche, ọkwa na ihe m na-ekwu? Ah, nwunye. Deliverance a nke ahụ nke ime room, deliverance nke ahụ nke a na-emechi curtain, mechie window were eme.